afụlụ m enyi m nwoke n'anya mana ma mara iru m ga-eji fụ ndị be ha ọzọ. Ofu nwaanyị asị m na ya nwere enyi nwoke ịghọtago na this guy na-eme ọfụma ndị na ya lọvụlụ ya too much. Fana abụọ na-akwụ mana the guy ka bi na be nne ya na family house were eje ọrụ ọkwa ịghọtago. So ọkwana ya emesịa ya eje ebe nne ya na o nwee rum nke maka na papi alụlụ ụlọ enu ịgbagote n'enu ifuru m nke ebe ya na ya na-abụ na ada anọ. So mami ya nọkwa ebe afọ nwanne ya nwoke na ụmụnne ndị ọzọ na ebe afọ mana bọsị izizi ọkpa ya batasị na enyi nwaanyị na mami ya dụsịrị happy ịghọta na o wee sị mami ya na ọ bụrụ na awa ịtọba ụtọ abachanyebe ji. Mami ya wee sị ya ọsị ya ọ sị na ine dị umeala anyị fụ na ọ dụsịrị happy mana o kwuru okwu ọ na-asụsụ sọ ịghọta kịta. So ọkwana ya mgbe ọbụla ya na enyi ya nwoke chọrọ ise ibongi ya ejebe ebe afọ ya lụọ ofe anọ na room mgbe ụfọdụ na ya na-abịa ya nọsị anya na mana o nwere ife menụ fada isi ibongi na fa na-eji okpu nnabe enyi. So fasesie ya si this guy ya kpokolu n'ihe a ka ọ pụọ ọsị ọdụkọ na ọlụ ya ọ mara na nwaanyị ka ọ bụ na ọ bụ na fasesi ibongi odozisi ebe niile. So ọkwana ya na ebe afọ ha bi na ilefu anya na window from the back of the room na ị ga-afụ empty land dị ebe afọ ebe a na-atụka afịfịa ịghọta. So ọ bụzalụ na fasesie dị ibongi ya welu akwụkwọ dị ebe afọ kpoko okpu nnabeni na ndị otie wee si n'azụ windo afọ wee na-atụfugie na ebe afọ dị empty ebe a na-akwaka afịfịa. Ọsị m nne na ya mọrọ na this woman na-efolie kwa mbọsị ya bịa ya mara ma ọ na-abịa ege ntị n'ọnụ ụzọ ha na ya nwere ike ime ya tụfuo disi okpu nnabeni o this woman na-eje tụtụrụ ya ti na waterproof kechie dobe. Bọsị ọzọ ya bịakwa ha sesie this woman na-ejekwa tụtụrụ ya tinye na ihe kechie dobe na o nwere ka ya si nwaanyị di ya na ihe a na-eme bụ na o nwere ka ya si wee malụ maka na o nwere ife a ga-eme and na ebe a na-eje mposi ha gwara bụ nke a na-aflush and na ọdụrọ na room ha na-abịa n'enu nwee tu bịa na ana nwee tu onwe ka fasilụ ya bụ ụlọ and ma na ị nwere ike ifrush the tin na o nwere ike suchielu ha ihe a. So nya bịazi anya si na the window na fly ya everything. In fact ọ sị m nne na ifele nya ji akọgodo olu m ihe a na ya na-anwụ anwụ ebe a na ọ bụ na o nwere anya anya ji wee fụta m wee nwee ike ịkọnwulu m ife a na ya ma nkọnwulu mmadụ niile ihe anya na-akọlọ m. Si m ọkwana ya o wee lụọ ofu mbọsị ya na enyi nwoke wee nwee okwu fana abụọ wee baba mba afọ ka fa na-abazi na room basi enyi nwoke wee kwaghịla ọnụ ụzọ pụta kụọ ọnụ ụzọ ka gbọwai wee gbadata na ọ bụ na mami ya nọ naanị. Mami ya wee sị kedu ife na-esen ọsị mami ya hapụba ihe na-esen ịghọtago na ya ma ife a na-eme. Mami ya wee sị ya na ịma akwa ife ị na-eme o na this guy gị na ya na-abọ na-akwụ na ọ dọrọ mma ọnụnụ o na ọ dọrọ mma ọnụnụ. Enyi nwoke wee sị mami ya ka ihe ime na ọ dọrọ mma ọnụnụ kedu ihe ọnụnụ nwee to do with mmadụ na-abọ nwelu nsogbu na-achọ ka ha si ye fixie. Ọ sị ya na ya agwasị gị na ọ dọrọ mma ọnụnụ na ọ bụrụ na papi ya bata ka a gwa ya reason ya ji wee sị na ọ dọrọ mma ọnụnụ. Ka a na-ekwuzi ihe a nwanne ya nwoke nọ na room si na room pụta nwanne ya nwaanyị nọ na kitchen si na kitchen pụta papi ya apụ na-abata ozugbo mami ya sị ya na ọnwa egbuo ka alụrụ aka na nne papi ya ka ọ na-abata ka wee kwuo ihe ya ji wee sị na ya chọrọ diska and na ịma nne ya na amụ ihe nwaanyị a mee. Nwaanyị a wee baa wee jee pata waterproof afọ ọ na-atụkọ okpu ihe a n'ime wee pafụta wee sị ụnụ afụrụ ihe nwa agbọghọbịa ga-anụ anụ na-eme na o si na window wee na-atụfegelu nwaanyị nwe ubi do n'azụ ụlọ ha okpu nnabeni. Ọ bụrụ na nwaanyị abịazịa chọọ ka ọ sụchaa ubi ọ ya akọ ọfụzi okpu nnabeni ka o juru ebe niile kedu onye ọ ga-asị na ọnya nwa nwee data okpu nnabeni na ọbie maka na ọsọsọ bie bụ ihe fesiri that very compound. Ọ sị m nne na mgbe ọ tọghere ihe a sie na o nwere onye ma ihe dị n'ime ihe a so ha wee nyoba anya ka fa mara ihe dị n'ime ebe n'ebe wee gbuo
na ka a na-agwa anyị ife anụnwa ọ na-ezukọ ụmụnne ya ozukọkwe nya nwa na ya nwa nọ n'elu nọ na ya nọzi ka a na-aba mba ọkwa ịghọtago wee gbalata na steepụ wee nọlụ wee na-ege ntị ihe na-eme. Nwa ya nwoke wee sị mama ọ ihe a ka ile odulu ebe a dobe ọ sị ya kedu ihe ọ chọrọ ka o mee ọ chọrọ ọ bụrụ na nwaanyị anwụ ubi bịa ka ọ bịa rụbịa ka ọ kpalịbịa ka ịmara this girl sị m na ọ dị aka na mepe ịmara ya were aka n'aka na na-asị a na mepe ka baa na azụ na ọsịsọ ka a ji gbaga na rumu paakị ngwongwo ya niile si ụzọ azụ ụlọ wee gbapụta wee mere ọsọ wee na-abịa nne ya. Ọ sị m ivido etu ha si wee kpuchi ya nyekwe dịka any of them fe ya. Ọ sị m nne na ya funuru ụdị ihe dị otu na ndị a na ya funuru ụdị mmechi iru dị otu na ndị a n'ike kwụọla ọtọ wee gwa ya nya wee nalụ na ya begidela akwa enyi nwoke na-akpọ ya na ikwe dị pik akwana aka dịga ịkpọgideli efu na ya chọrọ ipik kọlụ wee chọrọ ya wee bịa be nne ya wee bịa jụbịa ya wee kọbalị ya kọsịalị ya wee sị ọkwa ifugo na ya gị sị gị biko na emesie ife a gị mmalụ ka ị ga-esi mie na ihe a bụ ọlụ nwoke isi na ọlụ nwaanyị ka ọ bụ kịta anụnwa ihe a mee na ya chọzi maka na ya mara iru ya ga-eji wee fu nne gị na nna gị again na ya funuru ụdị ifele dị otu infat ọsị m na ya sị dịgaghị na ya chọrọ dịgaghị bịa na ahụ ya si biko na o nwere ife ome na ya abasigolu mamia mba papi ya abasikwolu mamia mba sị mamia na o kwesịrị ime ụdị ihe dị otu a na ọjọọ ka na ọ dọrọ mma ịghọtago nwaanyị o ji atụtụkị ya na ka ọ fụlụ this girl ka ọ na-eme ụdị ha the first time na o kwesịrị ịdị ọdụ si ya stop it kpọọ ya like nwaanyị na nwaanyị dana ihe o mee nkịta not very this so kwado ya this girl sị m gịnị nne na ya ma mbazi na that family no nwere ife ga-ejikọ ya na daga dịga bịa na-ayọ even na nwanne nwoke fụrụ ya n'ụzọ one day na etipụ ọsọ dịga chụbịa chụkwasị ya maka na nwanne nwoke akọgoli ya wee na-ayị ya ọ sị bụ na ọ bụrụ nwanne nwoke bụ nsogbu na onye bụ nsogbu ya bụ that woman bụ mama ya and the papa ya. In fact, n'ifela ama nkwu efukwa this woman again nne ya chọrọ this guy bịa na-ayị anya gbaghalụ na yanwa ga-ejizi aka na-ewepụ ife a na-eme nke a na-eme nke mana ya chọrọzi ịghọtago ya wesị ka amalife ndị mmadụ lụ nwanne m kedu ife ilo ọ bụrụ na ị bụrụ nwa agbọghọbịa ụdị ha wee be gị ị ka ya etinye na that family ị ka ya ekwenu that guy ị ga-agbaghalị ya Chineke ka ị ga-eji nnọọ nwayọọ jee jebela onwe gị maka na this girl sị m na ọbụgodu na this woman gbaghalị ya kịta anụnwa na onwe ihe mee in future na ha ga-eji na-agwa ya okwu ndị na ha ga-eji ekụba asịrị na ya chọrọ chee ike gwụrụ gwa anyị filo na comment section maka na ọ ga-enyela this girl aka iji ma ife ọ ga-eme ma nyekwazi alụbaka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.